Nke ebe niile nyụrụ ọkụ taa, ị ga-alakwa keta. N'ụlọ ji ụkwụ agajede. Nwaanyị kwuru si asa asị di ya nwụrụ nwa. Ọgụ kwọgbuo di ya. Ee, ya ga-eme. Ee, ịdọrọ ka iyi. Ee, machi. Dịkwa kefụl onye ịkwa anya arịghịkwa ya mma o. Ọ dị ka ọ dị nke ọ nụ ka m. Sister Maggie. Ebe! Ekwensu akọrọla mkpụrụ obi. Nye wetiri wọ. Born again náà nọ. Ekwensu ọdúró gị dụọ gị n'ime nwi ụkwụ. Ele ndị a nye na Baịbụl, ihe a my turn. Aga m awụ otu ọzọ. Mme Eliza. Eliza nye m na Baịbụl. Biko nye m Baịbụl gị. Nye m ya. Ee, ee, akwụkwọ azaghị asọ. Anyị ga n'akwụkwọ mkpughe. Ozi ọma wee kwuo sị, onye ọbụla fekatara Chineke dapụ, ya galaga n'ọkụ mmụọ. Agbọbịa ebe ntụ gbu isi gbu isi ebe imekatara Chineke dapụ ga chekwa gị lekwa ọkụ mmụọ. Agbọghọbịa na-amaghị Jizọs, ekwensu gburu gị wayo. Ịgakọta chọọchị gị dapụ n'okwukwe, ekwensu gwuru gị wayo. Woo! Ekwensu egbuola gị o. Ọ fọrọ lekwa ihe akwụkwọ nsọ kwuru, bịa kpughele gị ya. Onye mkpughe, onye mkpughe o, ihe wetiriwọ dede tiri ị gara aga kpọrọ kapụsụ iduwe ekpe nchegharị. Damn you! Nkịta tagbuola gị. Akwụkwọ aza ya asụ, ọkụ mmụọ wee ebe ị ga-ebi, ị ga-ebi n'ọkụ mmụọ. Chegharịa mgbe oge dịrịla gị. Agbọbịa na-amaghị Jizọs, ekwensu egwuola gị wayo. Ihe otu ekwensu dụrụ ogu ị gaghị nwe ofe efe ọdụ gị na-efegharị. Ị gaga ọkụ mmụọ. A na-aga ọkụ mmụọ ebe ị gaje. Ọkụ mmụọ wee ebe ị na-aga. Ọkụ mmụọ wee ebe ị na-aga. Ma gị ọkụ mmụọ gwa gị nwaanyị na-ebugharị nwee kapị na-ebugharị ahụ ụra. Ịkụkapụla n'okwukwe, ndị mmụọ fọpụla gị n'okwukwe. Ị chịrị ikwu ụka. Heaven is not your portion. You are going to hellfire. Ịdapụla ya. Ịdapụla. Ịdaga n'ọkụ mmụọ. Ịdaga n'ọkụ mmụọ. Ịdapụ. Ka ịdapụ. Ekwesị egbuole gị ya. Ekwesị egbuole gị ya. Anya iwu onye. Akụkọ. Nke ka ị ga-eme. O nwere ihe ị ga-eme m. Iwu onye dapụrụ adapụ. Akụ mmụọ wee ebe ị ga-ebi ebi. Ka m nwụrụ m. Aka m ịba ga alaeze wute aka gọm. Dana ịba ga ọkụ mgba wute nwee chọọ sketi.